Ee, ụmụnne m ruo nụ ntị ọ n'ala. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na nne na nna ya mụrụ ha na ha rụ ha atọ kpọọ ya. Nne ya nwụọ, nna ya nwụọ, a na-eme diọkpara nne ya nwụọ, ofu ya na nwanne ya nwaanyị ahụ otu nwoke atọ ya ime, ha nwenwegere na ya alụọ, ọnkụl ya nwenwegere na ya alụọ because the boy eji ego ha agachi ike. Ofozie ya nwa ọkada ha edenwe ya n'ụlọ ya nọrọ nga na-ata ahụhụ ekpe ihe na-aza ekwere ewe ihe ikpe iji eze ekpe ekwere ọ ya ka ya nọ na ọnkụl ya ahụ o ji ụmụ nwaanyị anọ ụmụ nwoke abụọ. Ọ ya ka a na-eme. Di abịara ada ya nwaanyị mgbe a na-eme ihe ichie ma gịnị, ndị nke soro ada ya nwaanyị, ndị ụmụ ndị di ada nwaanyị bịa ha soro bịa lụta ada ya nwaanyị, enwe nwa okorobịa shi n'obodo ahụ o jikwa na ego ahụ dị ya mma, o ji ezigbo ego, ji ego kara di ya bịara ịlụ ada ọnkụl ya, mana ọwụhụ ndị na-eme mkpọtụ. Ruo mgbe ada ọnkụl ya wụkwanụ cousin sister ya chọpụtara di ya gwara na nwanne ya nwoke na ya na-arọ na mma na ọ ji ezigbo ego na ego na-erubere ya isi. Dị ga abịa gbuwe shịrịshịrị n'ahụ ya amaghị ote ha siri kpagide nkata ha na o ruo ọnkụl ya na nwunye ya ntị. Ihe nwunye ọnkụl ya gwara ya wụdatị na ya ga-eshi n'ahụ ya arịgoro, na ya ga-eshi, ya ga-eme ka shọọ na ọwụ ihe shie n'ahụ ọya na ezinụlọ ya na ya agaghị eshi n'ahụ ha apụ ndụ, na abịa na ihe a na-akpọ ịchọta di na ha ya nwa jiri aka ịchọta di, na ọwụhụ ndị bịara ịlụ nwa ya na ya ga-eme ka shọọ na ya na nwa ya alụ ha n'otu obodo, na ọ ga-eme ome ya egbuji aka nọ ya na-ele nwunye dede and ihe okwu gekwere n'ihu ọnkụl ya. Ọnkụl ya gwabe sị na ya mama na ya wa akwụna, nọ naanị onye nwa agbọghọbịa na-akpatu oge nwe ukwu ga-ahụ ebe nwanne ya nwaanyị laga di. Otu nwoke eshikwe na obodo alụga nwanne ya nwaanyị ya bịakwa nwanwe ga na onwe eshim na ihe ha mere ha gwagidere gwaga gwara ya mkpụrụ obi bega akwa na ya nọ n'anya mmiri ahụ ya hụ mmanya na nro, mmanya bịakwute ya na nro, jụwa sọ gịnị na-eme ya akwa, na ọ gịnị wụ ihe kpatara na o ji ọ chọghị ka anya ya hụcha ụzọ mgbe niile mkpụrụ anya abụọ bara na mmiri, na ya nwakwala anwa gaa n'ihu ịlụ that young man, na ha dịgodi serious na ọ lụkwala, na ọ na ihe ya na-agwa Igbo ya CS na that young man na-asụ ji ego na obi ya anabataghị ya, chọọ ka ọ ga ebe ahụ, na ọ ga-alụta di, na ọ ga-ebute oke di, na a ga-achọ ya achọ, na ozugbo mmanya kwuchara destiny ya ebewe ka ya gasị mmanya na elekwe na ebe ihe mere na o ji nọrọ ebe ọ nọ ọ bụrụ nwunye ọnkụl ya, nwunye di ga-abịa na abịara ihe a kwestion na ya chọrọ ịjụ mmanya asa ya na ya tete. Mgbe etetere tete with headache, tete ọ dị ya ga-anụ ha elo isi ebuo ya eguru ụzọ mapụta iji ya emechaa lakpuru nga ka ya nọ tọọ na the young man down si ya na lekwe ihe gaganụ na ọnkụl ya lekwe ihe ha kwuru lekwe ya chọzi ka aha ahịa ya ejikere one day buru akpa bifo ọnkụl ya na-elule ya dịlarị dị buo ngwongwo ya ọnkụl ya lụkwutezie mgbe ya pụga jụọ ese ele ebe ya gaji ya gwa ọnkụl ya sị ka ya gaa chọọ ụzọ ya nakwa nụrụ ihe nwunye kwuru na ya agaghị eshi n'aka ya apụ ndụ, na ya ga-eshi n'aka ya arịgoro, na ele na ihe ya nọ ngala mgbe mmadụ so onye na-ebịa ga-eshi n'aka ya apụ ndụ, na ele na ihe ya nọ ngala mgbe na nwunye kpuchiri okwu ahụ na ọ daghị ike na ntị. Besides ya hụrụ mmanya na nro n'abalị, ya nụkwa ihe mmanya kwuru na ya adịghị redi ịgazi n'ihu ịlụ that young man ochie n'obodo ahụ alụga nwa ya nwaanyị, ka ya gaa chọrọ ụzọ ya. Ọnkụl ya sị he na nsogbu anọ na ọ chọrọ ịga pụọ nọ na streeti, na ọ gawa na streeti, na ọ weta eshiri pụọ gakwuru enyi ya nwaanyị kwelie ha abụọ kweliga ma gawa oji bekee ebe ọ nọ na Lagos. Ya bụ na the girl bi one room, the girl na-ere fruit, the girl na-ere ụmụ ruru petty businesses, ya baiga n'ime join ego ya sị mba na ya nwere other things ya ga-ememete nwuo ọfụma. Ebido ishi nri ya na-eshikwe n'ụwụ ụkọta eshie rice ụmụaka ga-eri, a na-azụrụ ju ha ebu aga school by 10 o'clock ya erechana ya elo ụta ka ya na dizga eshi kpọkọta ishi n'ebe ahụ ka ya nọzi hụzi one young man kpọọ family kpọọ ụmụ ya bịa ịzụ ha rice ha ga-ebu aga school. The man na like ya
because ya wụ onye Igbo, the man ọkwa onye Igbo, the man ajụwazi ajụjụ ya kọwara ya ije ụwa ya. The man asa jụọ ya ihe agụrụ ya ekwu na nne na nna ya zụrụ ha na secondary school before ha nwụcha. The man asa okay, so that na-ebutezi ọrụ na mma ya na that man na ụmụ ya. Mgbe ụfọdụ nwunye ya kpọta ụmụaka, mgbe ụfọdụ ya wụrụ nwunye ga-ebu moto, because the man nwere moto n'obu abịa, nwunye nwere moto n'obi abịa, ha na-abịa ha paakị, ha zụrụ juo n'ifi tijuo na flas ụmụ ha buru gawa, and ihe ya na-eshikwa ya na-eshitere ọnụ ya because mma mụrụ ya na-eshi na ọ ghọtara na mma shiri bido. This woman agwazie ya si ya ga like ka ya bịa n'ụlọ ya ka enye ya ego ya na ya bọga ahịa zụcha ihe na ya nwere deep freezer, na onye na-emeburu ya destin na ọwụ nwa mmụọ bịa pịa chọpụta na nwa mmụọ bịara ịrọ nwa ya nwaanyị aka n'ike ya mahụ ma wuo lele ndị ke nwaanyị na-aga like ndị ke nwaanyị ibe nwa ya bịa kora ya na ihe eji chọọ nwa ahụ n'ebe ọ ma eshi ma ụmụ ofe nri ndị Igbo ma anọ na ya ga-abịa na ya ga na-abịa every Saturday ka ya ha gaa ahịa ochie ni dojuo na friza ya sị nụkwa na ọhịa ọwa ọrụ ya na ya nwere PhD na ihe ugbo ọ na-ekwu. Nwaanyị na di ya dakapụ n'ọchị na ọwụta eshi rute ha ụlọ ya eshie fixie ya ma na ha mantụrụ ya kamera ya maghị ha edowara ha hapụrụ ya kichin ya ga-eme ka shon ya eshiri hichashi everywhere fixie ya na anụ ha zụrụ otu a na-emetụ ya ọnụ mgbe ya na-ete esi n'iwu ya emetụ ọnụ n'otu a ruo mgbe nwaanyị ya ga-akwụ ya ụgwọ. Di ya agbadata upstairs n'elu gbadata n'ala wedat na ọ gịnị kpatara oshiweri ọ naanị testing ka ọ na-eme, ọ naghị atatụ anụ ụta na-eme ụmụ agbọbịa na anụ ya sị na anụ ihe gbasara ihe nwaanyị bọjetị onwe ya na ọ dị mma ka aka ọtọrọ ya bọjetị na ya gwana onye wem the man say for that mere ya ego ha kwuru ha ga-akwụ ya, ha akwụ ya more than that. Otu a ka ha chiri mee arrange nwanne ha nwoke nọ Germany alụta Christmas ha connect ha abụọ ọwụ ije alụlụ di ha lụta mgbe ya kpụrụ this young man bịa n'ụlọ bịa elu ịhụ ụmụnna ya ka akwụ ụgwọ isi ọnkụl ya afuro ntutu taa, nwunye ya efuro ntutu taa, that na ya gbara oso gbalaga ya ekwesịghị ya gwawa nkọl ya si ya na ole anya ya wụzi ha ụmụaka na ihe agaga na 29 years na-aga 30 na ya wụghị onye mmadụ ga-elewe anya n'ihu tụgide ya shi na ya ọ chọ ka he visit eze obodo ha eze mmụọ na ya ga-aṅụ iyi na ya gbagha ọsọ na the very day ya pụga na ọhụrụ ya na ya abụọ ya gwakwana ya reason ya ji apụ na nwunye ya si ya agaghị adị ndụ ya eshi n'aka ya pụọ mbụ na ya agaghị eshi n'aka ya apụ ndụ ya gwa ya bịa na agagwa ya sị ka ya ga chọrọ ụzọ ya na-ele nke wu ya gbara ọsọ ọnkụl ya bịa hụ na ọnụ shiri ike taka oshishifto ndị obodo abịa ya eme ihe isi ya lụrụ di pụọ na ya na di ya kperekwara na ebe ya shi akụga ihe mgbe na Germany na ya adụwala di now nwa ahụ nkụrụ ya ka ada ahụ ọnụnụ si that na ya enweghị ike ịlụ di ebe ya lụrụ di ya na ebe a ga-ebi ofu obodo di ya ha nwụọna ihe adịzighị otu o si adị. Ụmụnne ndị ka ọzọ alọtacha dị ekere mmiri ọkụ ga na ụmụ nwoke ya abụọ na-enyezi ya nsogbu na ihe ya na-arụzi everyday wụ na inbox ya na social media handle ya na-arịọ ya si biko hapụga ihe nọ n'etiti ya na mpe na mme na biko na ha chọrọ onye na ha ka ha fete. Ọnkụl ya emechana dibịa December ya gwa ha datina ha ga-ajọ mma ha ihe o kwuru somebody sị na ya ga-eshi n'aka ya apụ ndụ na ya enweghị ike ishi n'aka ya ohi ya ga-ahụ na ọ dịkwana mma ka ya bịa help nwa this particular woman na ha ga-ajọ mma ha ihe mma ha kwuru na nwaanyị mba nnọọ mza ya so diọkpara this guy this uncle ya na ọ wụ ezigbo mmadụ na ya na the boy dị n'ezigbo mma na ihe niile ahịọgada dị na ọ nọghị n'ụlọ ọ na-aba na ya manụ ụmụ ya kpụrụ that one ka ya kpere ekpeta problem na ya bịa cheki hekwana ihe mma ya kwuru ya gba ha kpe ma ọ naghị ekwe na di ya chọrọ ka akpọta ya batị ya chọghị n'ihi na ya mahụ ihe chi ga-eweta ya mahụ mmadụ na-echenji na ụnụ gwadele ya na onye si na ike ya eshi n'ahụ ya apụ ndụ na o kwesịrị ka onye ahụ shi n'ahụ ka ṅụpụ ndụ. Ụmụnne m anya mmiri eju m anya ike agwụ m nso ngwa na aga m abịa gbotere ya ọnụ ihe ụwa ṅomi ihe m na-eji abịa gbote ya nga na wo ka okwu n'okwuru n'ere omenụ mere n'ere were ihe mere onye ọzọ mụrụ akụ ịma ihe chi ga-eweta okwu ekwulekwucha m sị nne m ya sị ọ bụrụ na ị gawara obodo ahụ nwunye ọnkụl m mechiri ọnụ gị ego obodo ahụ nwekwara ike ihe a na-adịchakwa otu o si adị. Mgbe ụfọdụ e nwere aka mmadụ ga-akwara ya were aka ngọzi nwaanyị ahụ gara gwa ngadatịrị naghị efili challenged ị nwere ike ị naghị ishi dị n'ụlọ ahụ apụ ị naghị ahụta ebe ahụ na ụzọ adịghị ya. Ọ gwara ya kịrịkọtọ ma enwe ndị ga-eburu ka ha n'obi put into action ọ gaghị ekwupụta ya. Enwe ndị ga-emebi marriage ị ga-ama na ha mebiri ya di mara abịa ha na-emebiri ya
mana ọ gbawere ya ọnụ. Ihe a niile wụ mgbe Chineke chọrọ izu mmadụ rụzuo ọrụ n'ime ndụ onye ọ chọrọ ịrụ ọrụ na ya. And ị na-akọ ugbu a na this young man na agwa ya dị mma na ọ nụrụ ọ ga support men and pay. Ọ wọbara all your blood. Ịlọla di ịlọla di. By and by, otu ụbọchị ọnkọlọ m chi ya ga-achọta ya. Nwunye ya chi ya ga-achọta ya. Ịdị far younger than them. Oso chọọ nwaanyị agbala ụmụnna ya. That's your cousin brother. Ọ wee bụ nwere nwanne. Ọwụ na ịhụtara ya na onwe ha nsogbu. Hụta ya na ọ naghị support men na mpe na gịnị ya dị na mma. Kama mgbe ihe mere ọ nọghị ọnụ Aba. Ya akpọwa na ogbo for help. Ejile ihe nne na nna ya mere were akwụ ụgwọ. Mana ilekwe na ụdị ọzọ ebe ahụ nọ taa nwunye ọ nkọrọ akwagara na di ya. Asa elecha aghara. Ihe nọ n'ekiti family. Anaghị atacha ka anụ ụdọ ọkpọkpọ. O metọ ṅụ. Kedu ọkpara ahụ eso? Ọ wụrụ ikpọrọtacha ha abụọ. Kedu ọkpara gị na-ero na mma? Enwa ka ị ga-enyere ya aka kpofetezi ebe onye dizere nwanne ya nwoke aka. Aga m asị na ebe di nwe kwekwere, it's not like di nwe ekwe agbashine. N'ihi na ịgbashi nwe ihe dị iche gị na gị nwunye ọnkọlọ ha. Ọ ihe ahụ o kwuru kpatara ijiri kolie akpa m. Ọ ihe ahụ o kwuru ka ngwa let me tell you. Ọ wa anya mmiri ṅụ. Oke akwa anya mma abalị ṅụ anya mmiri ṅụ. Mere iji hụ mmanụ na nrọ. Then ọ wa aka nwunye ọnkọlọ ṅụ kwara ṅụ. That challenge ọ tọrọ ṅụ. Mere iji cheta na ị nweghị ụzọ ebe ahụ gị buli akpa ṅụ. Ihe ndị a niile wụ ụmụ oruru activities play out before gị discover yourself. Emere ka ijidecha wecha ya ka jide were mere okwu. N'ihi na ụfọdụ ndị mere ọfụma taa ịjụọ ha ga-agwa na onye ka esim ha nga ha ga-adị ndụ mba uru. Onye ka esim all that strong challenge na-wụrụ some people motivation. Ma challenge nghọta ya ọ na-enwe ihe rụta agwara gị ga-anọkwa ngugbo na-enuhu dị na-abịara ha na-emebi ya. Nwaanyị a kwupụtara ya. Enwere ndị na-agaghị ekwupụta ya. Therefore, o played a very strong role in your life. Ọwụ the woman si gị kpofete ala bekee kama nwa ya nwoke doro anya that na ọ gaghị support nne ya ma ọ bụrụ na ọ nọ present mgbe okwu ada. Gịnị arụkwa nna maka ma ọ na-aba mgbe ihe a mere. Ebe ọ ya nwere ichiri out na gị gbaghara ya nụchara ihe niile na gị biko nyere ya aka. And di nwekwere ekwe. Aga m asị na enwe ihe nọ dị nyere ya aka na ọ nwanne ṅụ ka ahụ wụ ya wụ onye iji mere ndị nna ukwu. Adị ama ndị ụmụnna dị n'ebe ndị dị ṅụ ụmụnne dị mgbe ụfọdụ a na-echenji enwere ihe ga-ada nwanụ ajụwa nwaanyị nwekwara ebe oshi gị mara na enwere nwanne ṅụ gị na ukwu na-adabara gị na ya abụọ ọ gaghị eji ntị anụ akwa ṅụ. Onye si gị na-egbu onye si gị mere were mee nwanne gị were mere nwanne. Nwunye nkọlọ were woman di ya dị sem otu ụbọchị ha efe aka kefọrọ n'ofe raziere gị na cousin brother ha hapụwa nwanne m wetu obi enweghị nọte. Ụmụnne m ọhịa m gwara ya enwekwa ihe unu ga-atụkwasị unu atụkwasị. Ịnụ ngala anọ mgbe ị na-akpọ ụka gị kwuo osu ngịrị ga-eme gị kọwasịa ịhụnanya ada ya nwaanyị lụrụ n'ụzọ obodo ahụ di ya nwụọ na ọ wele nwaanyị isi ekpe. This lady na-anọ Germany. Ọ bụrụ na ya na nwanne ya nọkpatara kekwa alụrụ ya obodo ahụ mgbe m naanị agwụdị na alụghị ya ma ya na nwanne ya nwaanyị ahụ dị na mma otu ugbo na-ewu nwaanyị isi ekpe ọ ga na-ekwu na enwere nwanne m nwaanyị my cousin sister nọ Germany. Enweghị ihe karịrị ịhụnanya. Gị na-ekwukwuru n'ere mgbe n'ịma ihe chi ga-ewetakwuru n'ere anọ na gị file na ịnọkwatala onye pịara gị pịawa ya ugbu azụ ụka nkọwashi ụka shiri ike kara ihe akọrọ akọ okwu ọnụ. O nwere ndị ọ gbanwere ndụ ha nwee ndị ọ lara n'iyi mana otu isi agwa mmadụ okwu ọ nga ọha nọ na enwekwa ihe ọnụ ga-atụkwasị ya ọ nọ tụkwasịra m ya udo dịrị ọnụ.